Ndewo. Chief Honorable Okechukwu Iwuoha ya ha eji aga mba kumunumo ganga ọka igwe onye bịara. Ndewo. Dị ka ị hụtara na anya bụ akwụkwọ na nkenke. Ndewo. Ngwa gị ka obi dị m mgbe a na-ekwu na ihe onyonyo Facebook echere m na aka ọkara akụ mana nkịta m nwetaziri zie n'aka leba ya anya m hụ na ihe dị iche dị. O tere aka ihe nwa ndị Igbo na-ekwu ka eke ụmụ anyị ga-amara asụsụ Igbo a na-akụzie akwụkwọ amaka na-ekelekwe ndị mba ofesi ndị a na-akpọ ndị USAID ndị nyere aka tinye ego ka ede akwụkwọ ọ ga-adịrịkwa ha mma. Ndị na-adịghị asụ Igbo maọbụ ndị na-ejighị asụsụ Igbo wee kpọrọ ihe gịnị bụ ndụmọdụ ị nwere ike inye ha? Ịma na ndị oyibo ma ha were sị onye na-ama ha mgbe o shuru ebido amaghị ebe ọ na-aga. If you don't know your history, you don't know where you are going. And asụ Igbo bụ ihe opi mbido na mbụ a na-asị ya ọ ga-eme uche gị na-alọta ụlọ dịka anyị na-ekwu akụrụ ụlọ ugbu a onye na-asụ asụsụ Igbo a ga-ama akụrụ ụlọ. So anyị na-enye nkwado na-asị ụmụnne anyị ma ndị n'ovasi ma nọ n'ụlọ hapụ asọpụrụ a na-asụ maka ọ na-eme Igbo akpọpụghị Igbo akpọpụ ọ na Igbo ga-alọta ụlọ mejuo ala Igbo anyị ga na-asa asụsụ Igbo ihe m na-ekwu maka nke ahụ. Ndewo. M jikwa ohere a na-asị enwere ụmụnne anyị ole ma ole bụ ndị tụkọtara isi ha ọnụ wee dee akwụkwọ a ka kasị ha nke nwanne anyị nwoke bụ onye ehime mba nna anyị my brother Kelvin Alisi. Ọ gbalịala ọ dịghị izi enwere akwụkwọ ndị ọzọ dere ma mmadụ idegide nke mba ụwa kwedere sọ dị mma were akara ha denye n'ime so ọ gaa n'ihu ọ dịrị izi a ga na-akwadosi ike na ihe ndị ọzọ ụlọ na-eme n'ihi na ọ wụ onye Igbo na-emete ka dị mma kwado ya. Ndewo.